ni wande wo ego go mu ya kola ni wande mo no wande ikiri go ya za mo kenele ego go mu ya kola ni wande mo no wande Abia mona gwekunwo iwego na ewom igbe iwego na ewom ko si ewom wego na ewom wo nulia obala wati malaza bia na mona gwekunwo ne mo iwego na ewom egwu abu egwu anwule egwu ejima Disemba egwu aka mmoji nwa bịa n'uwe enule egwu obi anwụle iwe ego na-egwu mgbu chukwu yeze emego ka ute ndị lom n'ụwa gabi ibe nye olicho n'ije ka osimike nwanne m n'ụwa chukwu olisa yeze emego ka ute ndị lom n'ụwa ezi emego yi n'ije ka osimike nwanne m n'ụwa onwe wute ndị lom yeze emego ka ute ndị lom n'ụwa gabi ibe mbịa n'ije ka ọjị nwe ọ bụrụ arụ ọma ka o nwere ma nọọ mkpụrụ osisi dị ya mkpụrụ osisi onye ka eji ayọta ibe dị mma mgbe kwuo na anyị adịsịkwa anyị o anyị adịnị arụ esi onye ọbụla ike ije nwe anyị bịara nwa bụ ezigbo ije ka ọ bụ anyị na-ana ụkwụ anyị ji wee bịa ka anyị ji wee na nje ọ nọ n'iru anyị ọ na-azụ ọ na-azụ anyị nọ n'iru ogologo ndụ na arụsi ike nwunye ka anyị na-emebi ya tata emie n'udo na n'udo onye na ya kwudo ezinụlọ ya mgbe na-ekwu na ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma o tata nwa bụ oye tata bụ oye o chetara anyị ezigbo ibe abịghị na ọdịnihu ọ dịla anyị na mma ibe ihe ọbụla abịala ije niile ọ dịrị ọbụla niile mma o ka chukwu nwa ọbịa ma bụ onye ekele enu ka a na ka ọ ji nwa ka ọ taa ọjị nwa n'otu ka anyị bụ ụmụ ya taa n'ibe na aba ndị elu na aba ndị anyị ka alụnụ ọ dịkwa ọ dị mma unu na ya na ọgbanwe na akpati mmanya ịtọ dị n'ebe ya bụ 3 cartons onye bụ itere bụ Uduego na bụ Chukwu jide nghọta m si ọsịna ya ji asị igwe mmadụ nnọọ maka ndị bịara ka a nọ ya ya na ọ dịrọfa n'isi ụfọdụ kpolokwu ụfọdụ abịara ọ dịka sị mma ya nkọwa dịko ọsọ dịka ịbịa bụ na ịka nwa dịko ka onwe ndị na-ebusi gị a bụrụ mmadụ kọrọ ka mmadụ akọrọ anyị mmụlọ anyị kere ebe ha nọ ekwere ya na ibe niile ezi na-ete eji ọganaize na breki ya dị nle mofo
Mopo. I na second no. No, Austin Awalo. I say men of the Liquid Money Brothers. Fana Bata. Kulu na na fatu wetu. Ofokle. I na say no. Asko newu. Pama chief priest. I na say no. Authority where is police. Authority de Ganaka. I got Benz. I na Batuno. I na Batuno. Okika Jaguda. Aha. Oh, you go Ghana man. Follow me. Talk too much. We'll lock you up. Find out our logo for this 2026. If we go for it, I follow the TNI manga. Oh, Jaguda Melia. I'm Malenka. I see that. Rago Kuanga. One leg. Kuala Lumpur. Apnamu Mokamalum Makawani. Obaba CJ. Eni. Shonamana can eat Mego Balo Banaka. Event in Ababo 4,000. Only one telephone. Wasini Haja Pendiu on Ndumekala and Dotia, Emily Malapoti. Udukana Tono. So the Overlord and Abuna. So DJ Potala Obeloguna. I don't think they have. Okay, so the DJ 5,000 so. I tell you, Bana, Emma Mange, you're up instrument again. Eba Alegana. On the modern guy, tell you can belek it. Right honorable. Right honorable. And I continue. I na second no. No, Rihanna, on Guapo chairman. Anambra East and West. I second no. I na batalagan no, Rihanna. Honorable. Jinibu. I na second no. Oguna ndio vinese. Bana ya mafuma. Sobie. Only drama. Only no sona mbele. Zani taraga wa sona nyangu erigonne. Zeti ngwa ata nwane. Odi madiko ndi egwu obeloga kono warm up. DJ ya supply obela abia. Osupola anya nja nwo mmiri na azu no. Obama chief priest. Ine ene manya anya ise hoso mudia. Ai na mekho na wana ga na yo. Na mekho mi bodia. Ha ga na eli. Ai bolo no na. Una no rogo no chenu. E kuma mba. Na bo ngum ka nwezili to bolu tu bibe dia manya me na ablo. Mo bolo wogi de la utu. O ka kumma. Adiko DJ. Nyanya obele ko kanja nwo mmiri ka mputa. Adiko cheli unu na canopy ni na dị n'ebe na ego na-eji na ele kalele n'ebe. Inani ibe na ego, inani ibe na ego, inani ibe na ego, inani ibe ego, inani ibe ego, inani ibe ego. Unu ego akalego. Onye ego nke nnọkasị kene megbuke weta n'ibe ni. Onega. Chakali. Cheli ka ngwe ehu. Ọmọ na ese gata n'ibe ibe gị nọ. Ibe mmadụ na ya nọ ebe atata. Ebe anyị ji wee nọrọ n'ebe atata. Dịka ọnị ana m asọrọ ha nso. Mmeta eti akwa n'ije m. Hello. Biko ka anyị bido n'isi ụlọ n'anya ọrụ nna n'onu aka na-akpọ MC Ngige Nwandị Ọcha. The only tallest man enwe in Africa. Isi emongo ibiani ibe muziko gị picha ebe ntọrọ enu. Otu asa adịrị ya. Ife anyị ji wee gada ebe atata bụ maka Jidofọ Eduweni nwa bụ nwanne. Ọ na-eme nnata nwaanyị tata. Date tata bụ ọkwa 12th July 2026. Ka ọ na-eme ife nnata nwaanyị na Delta na Okpanam Delta steeti. Ọnwa ezie igwe mmadụ na igwe niile wee tinyeli arụ ụnụ na ya na igwe mmadụ ka na-abata mmadụ mani Ojago anyị sị gị nnọọ rie nne. So that is why we are here to marry and enjoy with Uduego. Maka na ọdịrị isi mmadụ ije na afịa n'ụtala onwe ya nwaanyị. Denko decoration, denko money, incoming king. Anyị na-asụ ụnụ nnọọ rie nne. So biko anyị sị ka anyị kpọite ndị abụ ka anyị na-agbata ya ọsọ maka na ụnụ n'anya na time adịrọsị. Ha ma na-esibe ya ihe the talking general anyị na-akpọ gị ka ị gbagọta ka ị bịa ka ị gwasị anyị okwu maka na anyị nwere si much time. Anyị na-anabata igwe mmadụ biko nụ ndị egwu anyị biko 7 minutes adịgo mma to minimize ya. Anyị sọ na ihe ozulu ka a na-eme
Isimma, I said no. No, the Vienna. Ah, I hope that I found out and because I want to do them. Why is the Gata? No, I have one leg. I will be a good one, a key and a coramona. I don't want a leg. I will go about a monarchy and a coramona. And then I go a leg. Turn us up and I didn't give him Kubika. I want me going. Oda jare muja goge umalmar, hanga na di winner. Ni beja kuobele, bambale wade wabele, wara di abia koti jelive. Ni kuobele, beke wana tano bana goge umalmar, unmedam wara wakiji jatonzo. What I want to know about a woman, Papa, one of them, was there now? Can I be a what does I know about a woman? If I did know one you in the line on a Nnata Nwuye Udu. What do you want to know? Papa, what can you do? the lifestyle cost? Not them no. What does I know about a woman? Never bought a package and didn't be let. Ogane na keje do waluso ndajo bejo gane do jam. Aba mo wabana de ne bi gona isora le. Uduego. What I want to know about a woman. I don't know what I walk at your name. If I told her, kick you. Why am I to so the court? Not on the mood. Mommy, I would like I can come on them. Why am I to so the court? Mommy, I will go and come there. Mother, I want you. Kubikan. What I tell them was on one day, I can't on them, Bobby, that they would like I call it. The Koyama. I'm a bad woman, condemn him, but I know good have it. The Koyama. Mamma, the market, and the minute. Okay, now catch it of all song. Never, not what I tell me. Why am I about to do that? Woman in me, mother, work at me, mom. Why am I about to do that, mom? Woman in me, mother, mama, catch a boy, mama. Oh, mama. Mama, I am so you run them. I'm a quagga, where do you know? I go home. Why am I to go to no say? I cannot know what knows the love of my banana to me. But what then I'm more. Moro to Zuba to Ogu. To Oga, big Baba, so Baba, Mama. Wabble more boy, we will get the number. Woman go more lumber. What rock love was only say, no, sir, not borrow no mamma. You know, but about one no was a level. What wouldn't the Jim? What wrote him? He came on when I'm going to get over there.
Baba Tim Ikame. Hey. I said, what is over men who was the good baby? One who was one way. What would one man who one and no one walk with me? To the one to Nonso Ogidi. I can't look at you. Must it wear Belimu? Anyone goes is what to me. Or the Lord is what to move. Anyone goes is what to me. Oh, make listen to my name. Well, we tell us about when I saw Manabu tells us no one. No, we're not tired, Beligo. But about one now was a weapon of that in there. But about my party, go there. Walk it the mother, Uduego, up my woman. But about one now was a weapon and all that. Pamsy, walk it up, make them. Pamsy knocking at that lion, no one. Hey, but about one now was a weapon. What do we know? Can't talk again, no love. In the one wine. No why I'm not begging. Even I know one of my can wow. I was so colonial and my can of Unto. But about what Uduego. Ah, move everywhere. Tomsy, how can they more get 1 year? What can they more get again? What I want is in the Mago. Over the winner, but that's a turn of my camera. But about oh, money in the middle. But why tell for now, wagon and try a moment. Can't do the oven. Can't do it. Hey, I like it like a word. Okay, but never would know Congo. I will look at I wouldn't Baba here or to us at the answer. What don't you come away? Robo more of one must have a man. He cannot do that one. What in the minute? Cannot do no other man. Oh, my God. More Guagaro. I saw him go. I go move. And now we are in the 10 daughter. Or come on and go. But about Guagaro. I said, when I did not that I get with Mickey. One more did win. What is the one? Baba Go and Muzubi. As you again. No quality. More job. Password. Open at some master begin. I will a job. Every day. Password again. Open at the road. Giri bom denko wannem we denko mo pulap ene mena kete denko wannem wa bo nara gwogaro landlord na delta wa bo nara ebiroge gwe denko wannem leje ne bale mawo no oge denko wannem leje ne bale mawo no oge mangede tiro mbu denka bago mawo giri bom mawo denka bago mawo denko mawo ego yo mo denko mabe aro buta buta one more than go one name, my neighbor, neighbor, mo. How can tell water? Ogo beni ruai, ogo ge kalichali. Ru o kalichali be wan newu, eyan pakele pakele.
Uduego kali be one name, ya pakele. Babu na teni mai, ya money one name. Udu ni catch one name, ya one name. Ubo na wuti. Babu ya udu balo so mo bodo. Obalo na ba so wanyanaro. Banyo baba so na ba ko top man. Topu one name, topu Uduego. Topu one name, topu Uduego. Ibule ku miliki na be ku wanne mu Uduego ibule ku miliki na be ku wanne mu okure mena ba go maro babu na ra kwa garo na kwa mi ho aku wanne be e wologe na kwa mi ha ti jeli gija na ba go maro ti ku wanne mu Uduego kwa mi wanne mu Imoane They never see her for market.
Baba Nemona. DJ. What is it, Believe? Ego kaya yonu chewa makoma kamela. Tonsi mabela chao. Iwa katale ya mavidegu. Obura babila de kayana. Madu keja kae oba wodu wini. Oba loso ni ba. Here's that 1 million. Uduego. You want a mouth. Kayova Chugukeloa, Comela Yom. Eva Macayana, you say, come. Oscar Zoe, or you will be when I will. One more dodgy lecture, Oscar Big. Ego kaya benu abalisha tukozuru. Zuyo Uduego, imone. Ego kaya binenu eko. What do we do so na kalesia? Money in the beauty. Ego kaya benu when the super black. Ego kaya jalubia. Imo makana yonuchai. Omakaya now. Omaka kana yoraba. Ego kaya bineno ekene wo. Ndio because we jeluvia ask for money. One fide ask what they go ma. What you go to go mabelacha. Ego de vuku. What do we need? So na kalesia super Uduego. What you go to go mabelacha. Well, yes, on a one decoration. Umucheko siwejeluvia deko Uduego. Jakarta kola lujegwe chili omaka wembe. Ugojima lezeme beleche decoration. Otowa kama nidenu zigime mega pale. Ego kaiji wejeluvia. Deko Uduego. I say. Well, I see mabelacha. Keduma kangesi ona Uduego muo owa mwamoko Ego dina butu Uduego no dado wajago. Ego dina butu so na kalesia imone. Wambia tabodeze ona Uduego muo landlord. Ugojima leze mabelacha. Kaika nandeza omogo. Liquid brothers. Indishi to Lugo na wow. Indiana meta ana valechimba. Liquid brothers. Emana ndeza omogo. Sona kalesia. Ora mamugo ndeka wow. Ndeza omogo sona kalesia. Umani mini. Tukuni wadosia kene ya mwane. Other basigo, Deco. All will intend not to see it on the exchange. But maybe no one is going to have some money. As I go, Uduego, Deco Banner. Uduego, Channel Lydia. Of the car when you go, the car with the paper. Ralomu, what are you going to beg in? What you can take in? Beliaru, Macarabella go be the Vidalanibu. Aha, not what you mean. Hold on, every done. Oh, mine not. Aha, I'm going to go the same thing. Hold on, very cool. Huh? Oh, Emmy, I can have a order. What the can I tell? What the on boot. Aha, Atabuda.
bachani mokotu, bachani mokotu. Ndio bine sem, ndio bine chem. Ya, bendi ba fun adi ko sa mo do ya la ka de mi jala mo na ko ne awu kan na hu apa mo. Sangi anu mwanya wa. Ha? Bichani mokotu, odi kaja guda. Oni kane kudi. Bichani mokotu. Bichani kanne bichani kon na bia. Bibile ni. Oni abitele wa. Oni kon na me wa. Bibile ni. Ba, ene na mo haki. How do I use the white? How do I use the white? Huh? I don't know. I don't know. Adam Mandiko. Stop money. Go here. That's all I'm more. Can Leo go get attack? Can pull out a parliament? What on that one? I can't leave in them. Akaramuka Liz, what the Romania? And your brother, when he came in, one part of the Yakan Kipolo. Also, I'm elegant easy. Bana, elegant cabbies over Lapo. Mako, Mana Romi Puncha, Telikiti Basia. What the one of Yola? Bana, DJ, Chalo. DJ, can I send you the book? Emily Kiaslaje. I send you a man, I'm going to marry. Top money. You're going when I can top money. I tell you, go mine. Only go home 30%. One of my you. I can leave. Can you move? Top money, wouldn't have put my guy, but give me the line. Only put that there. Wouldn't have put my guy. The two
Liquid Money Brothers in Karama, Jakarta. And the new Takita, and the show below. And the winner, and the other brothers on the board, and the Liquid Money Abasinego, on the Abasinego, the Liquid Money Brothers.
Ayo no ropa dia. Gimana kau lah eso? What
Thank you.
baby, make up your dial. There's a one that come at the hour. Make up your go Cassia. Again, a leg and mover, Kamala Novel. Again, a leg and mover. A bag of wonder. A carpet go the hour of available. Uduego, 1 million illegal event. Kamala Novel. A bag of one and come at the hour. Again, a room married me to the a hedge of marriage is your chacha. I must not touch one. I get a room married. Married to be the one day. No way will be a Calgon Patalego. Oh, give a level of Bible. Or reason deep, but they go this one. Or reason deep, but they go this one. I don't know one night, not the environment. Mama, Roman, I did about about 2.1 people. I get a room married and you guys I want them because I tell you, I know not. Oh, Obama, oh, Obama, because I want to know. Because I want them to know. Where do we go, Baba? Babo yẹ de eyi ẹgbẹ n'ajọ ìgbọ ka mmalẹ n'ọwọ. Babo yẹ de eyi ẹgbẹ n'ọwọ. Tonzi, ìdè wúwo wò tonzi mi. Wọ́n ní wẹ́lẹ̀ wọ́n ní kẹ̀mú ìkọ́ bí adé àwẹ̀. Ìkọ́ bí ẹ̀kẹ́ ẹ̀bẹ̀ ẹ̀bẹ̀rẹ̀. Àpẹ́kọ̀ wọ́n ní mu márùn kejì ìbílẹ̀. Ọ̀pọ̀ bẹ̀rẹ̀ kọ́ bí àdùkọ̀ náà. Ọ̀dẹ́ ìtẹ̀bí ìsọ̀kọ́ ọba sí mu mímí náà rọ̀ ní. Àpẹ́kọ̀ wọ́n ní kọ́ bí adé àwẹ̀. Àyẹ̀dẹ̀ ló máa rẹ̀ lé bí kẹ̀ wọ́n.